Igbo dị mma eyigokwa ntị maka akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata nke iri. Onye isi ala mgbe gara aga aha ya bụ Olusegun Obasanjo ebe ga-akwa tie aka n'ala wee kwuo na onweghị ihe ga-eme ka anyị ghara ijide ụmụ agamevu ndị gara kpaa ajọ agwa nke bịara dịka ọtụtụ ndị mmadụ amaghị ndị ha bụ gara aga gasunye ọkụ n'ugbo ya nke ruru 2,420 hectares na Benue steeti. Amabeghị ndị kpara ajọ agwa dị otu a. Nke itoolu, onye ọkaiwu aha ya bụ Francis Gozie Mmụọ na-eke emegokwa ụlọ ikpe mara na iwu ahụ ha nyere ndị uwe ojii ka ha busisia ihe niile ha ji kwuchi ụzọ ma kwụsị na ndị na-akwụ ụgbọala ego n'okporo ụzọ niile nọ n'ime Anambra steeti na ha etinyebeghị aka n'iwu. Onye ọkaikpe mere ka ụlọ ikpe mata na ndị uwe ojii Naijiria ka na-eji ihe atụchisi ụzọ ma na-akwụchi ụzọ na ndị na-akwụ ụgbọala ego n'obodo niile nọ n'ime Anambra steeti. Nke asatọ, ndị ntọ atụrụgo mmadụ 11 na-arụ ọrụ na kansụl ụmụnnochi nke dị n'ime Abia steeti ka ha si agbamnkwụ anọta n'ụzọ leru dịka atọrọ mmadụ 11 a mgbe ozi ji na-erute anya aka nwebeghị achara ndị nta asị ọ bụ ya ka ọ ga-eme egbubie ka ndị ọlụ wee na. Nke asaa, Michael nwoke nwere ngabasị na-eme ejije ekenego ọha na eze ndị zitere ya ozi dịka o mere ezi ncheta ọmụmụ ya kama ọ bịazi buru ukpe ekene wee bunye onye nke ọ kpọrọ Nana Atiku onye nke o mere na ọha nta akụkọ Instagram ya ka anyị mara na onye a nyere ya otu plọt ana n'ime Abuja iji wee iji gbanyere ya aja n'ukwu maka ezi ncheta ọmụmụ ya nke o mere n'ime afọ a. Nke isii, agụasị na aha ya bụ Aubameyang ga-esoro goole ndị Barcelona wee pelewa trenin n'agbanyeghị na enwebeghị ezi mbinye aka na akwụkwọ nke jikọrọ otu asọmpi egwuregwu Arsenal na FC Barcelona tupu o wee mebe ihe dị otu a kama ọnụ biri so nnaghị ha wee na-apịli trenin dịka ya bụ ihe si wee gbatakwụrụ. Nke ise, nwoke ga na aha ya bụ Richard Brown eji Osebodi Zaraman were mara nke ọma eburugo ukpe ekene wee kene ndị Naijiria ọkachasị ndị Igbo etu ha si wee mepee ya anya n'ihe gbasara iju ego na ihe gbasara ọha nta akụkọ ma ọ bụ akwa a na-eyi eyi n'ahụ. Ọ sị na o ji ohere a wee na-ekene ndị Igbo mere ka ọ mata ihe ndị ọ mabeghị mbụ gbasara otu esi achụ ego. My Nigeria brothers, may God bless una. But I try for my body where. See, everybody they mention my name for Ghana. Or see what the Zaraman. Or say what I. They don't know say now you people open my eye. They don't know. Now you people open my eye for Italy. 1998, 99. Nke anọ, Jennifer Atiku bụ nwunye Atiku Abubakar ekwugo na ihe mere o ji wee gbaa Atiku Abubakar alụkwaghị mbụ Maka bụ okwu gbasara onye nwaanyị nọ na London nakwa ihe ndị ọzọ gbasara ha dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu na ihe mere o ji gbaa di ya alụkwaghị mbụ na di ya jere nụọ nwaanyị ọzọ kama nwaanyị a Jennifer Atiku gara n'ihu kwuo si na kamgbe ele ka ọ mara di ewe onye na-akpọ isi ala na iwu emegideghị ya ịnụ nwaanyị onye ọbụla sọrọ ya ka ọ nụọ na ọ bụ ihe ndị nke ọ gosisiri ma ha abụọ ji bụ onwe ha alụkwaghị m. Nke atọ, Ariri bụ onye atụrụ nga n'ogige ndị mkpọrọ dị na Brooklyn nke dị na Amerịka ya nọrọgo na ya bụ ogige ndị nga wee bute ya COVID-19 n'ime ya bụ ụlọ mkpọrọ. Nke abụọ, ndị agha Ambazonian ka a sị na ha wakporo ogige ndị amị Cameroon wee gbuo otu onye amị nọ n'ogige a bere ya isi narakwazie ya egbe ya wee merụọ mmadụ abụọ ndị ọzọ ahụ dịka ndị obodo Cameroon na ndị Ambazonian na-achịpụ ya na ya bụ obodo. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata, ụgbọala tanka bụ mmanụ petrol agbawago n'akụkụ ebe a na-ele mmanụ petrol dị na Aba Road Ụmụahịa nke dị n'ime Abia steeti wee gbaa ọtụtụ ihe ọkụ. Igbo ndị ọma na-ege anyị ntị n'ebe a ka anyị ga-adobere ya n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taata. Ọ ga-abụrụ isi ichioku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Chetakwanụ na ọgụ nju na-ada apụ mme maka na ile ọma ka nju na-eji aga n'ogwu ka emesịanụ.